Ndewo no taa mmeshi fish pepper soup oyibo style. Nwa m nwoke bụ oke nwa ga-enyere m aka na anya ka unu fụ ka anyị si sie nye fish pepper soup oyibo style. Tata na yelo mama maka koko to tomato ose oyibo na ose Igbo koshi fish pepper soup na oyibo style. Ọ dị mma ka mmadụ na-ayelo mama maka mmigbu nwoke mmigbu nwanyị. Ihochinyelu mama gị aka migbu nwoke migbu nwanyị. Ọ na-adị mma ka ị na-ayelu mama gị aka. Bịanụ election na court were ka yelu mama m aka ka o shie. Amechego m kịta aya kwụọ onye na blender ka m bịa anya obere mmiri wee kwụọ onye. Abịago m ya obere mmiri ka a bido kwụọ ọrịa. Anyị bịa chegie. Ndewo oke nwa o mechegolu m kwọchalụ m ụmụ ya o megolu m ọlụ ma ọ dị izi kịta m ebido sibe ịmụta nwa bụ afọ Igbo kụzikwelu famili ndị Igbo nwa gị nwoke kparịta ya na kichin nwoke mụba isi nri nwaanyị mụba isi nri nwoke na-esi na amanarị afa m bụ Lọlọ Nneka Ijelenze ọ bụ na mba Eliza ka m si na-ewetelu unu ozi ọma nye na anyị akara ịfụnanya ma kesaa anyị mgbe o ghere anyị ga-eme ka unu mata. Ndewo no.